You're not having a bad day. You just need to make a new hair to boost your confidence back. This is me with my braid, with my all back braid for the past 4 weeks. 4 weeks. Yeah, but izo anoka mbugorisia. Where this echo for beronyara. Not as the only daughter. Sometimes, or even most times, the roasting that comes with it is is another level. So just listen to what he told me. Fugo ya na amara nke ọsọsọ mbọ onye na-abụ na-atọ isi etu a na o nweka osi akụta m n'ụbụrụ ya kpamkpamkpamkpam ọ naghị afụ m ya sesi afọ n'afọ sekọndụ mkpọ isi a ekwetego m na m ga-abịa mana ndị nwe m nne m na nna m si mmemme gịnị manwakwa na anwa wee kpọọ ya bụ isi mana ọ bụrụ sọsọ m akpụọ m ya kemgbe kpụọ ya bụ kedu ka mmadụ ga-esi wee na-achọ mma nọrọkwa enu ya wee na-ebe akwa ị na-atụ isi ọ na-afụ gị ụfụ ịga ike ya eke ọ na-afụ gị ụfụ ịga ịsakwana ya asa ebe ahụ ka okwu gwụrụ imetụ aka n'isi ofu ya dị ya mkpacha isi ana m enweta onwe m ihe dịgodu mkpụrụ ụbọchị abụọ ya ka nga na-apụ onu m apa ka nwaanyị anọtara fụ ya bụ na ha mba isi fụsialụ m ama m ka onwe onye ọzọ ọ bụ na ọ na-eme gị etu biko detara m na comment section si na ọ na-eme gị etu a na ị na-eji anya gị na-abụ wee na-afụ ntị gị na-abụ m ihe gbasara isi ịtọ ntutu isi gị bụrụ m nnukwute ihe ọ na-abụ na-eme etu a nna asị kemgbe m ga-emechagodi ka m gafee ihe gbasara isi anụ na-asị amarọ m mgbe m ga-emecha wee si n'aka nna na m pụọ ka ọ ga-abụ onye m ga-anụ ka ọ bụrụ na onye nwere ike ikweta nsị m ọmalịcha ga-akpụọ isi gị nsogbu adịrọ ga-akpụọ isi gị ya bụ na onye a ga-ekweta eziokwu nke bụ eziokwu maka na ọ bụrụ ma o nwere etu aka si gaa n'isi ma nara anụ ihe gbasara ofu ya ntọkata idina mana ndị nọkata agawa m atachago m ya ugbu a na mgbe na-aga ebe m ga-anọ wee saa ya bụ isi ya bụ sagodi ya ka magodu ma nke nwetagodo onwe m saa aka ma mụ bụrụ isi ma ọ ga-ebido wee rụba ọrụ ọfụma wee ozi oge m nọzi ebe a na-asị ya tupu ha wee bido wee tebe m ihe n'isi ka onwe ike mee gịnị dị ọcha ha nke nwa agbọghọ ọmarịcha nwa agbọghọ na-asa m ya bi na-ete m ya n'isi ọ na-agbanye ọfụma nnọọ ọ gbanere nnọọ ọfụma ugbu a bụ oge emecha gịnị etechagoro ya etecha ya kedu ihe ọ ga-abụ nwana abụ oge m na-anata ifukansi ama ịgbasara isi m. Did you see beauty? Can you see beauty? Oge ekeresimesi bụ oge eji enwe aṅụrị ịghọta ịma na ị ga-eme ka ị bụrụ sọ mma ka mma gị na-apụ ọkụ ka ọ bụgodu dị ka ịchọta amakọrọ gị nke a na bụ oge m chọrọ ịga kpaa isi ọ na-agwara m na ịkpa isi n'ebe a na-eme mmemme ekeresimesi ruo na ọkpa isi na-abụ ọ bụ egwu onye ọkara obi na mgbe ị kwadoro abịara m ebe ihe dịka elekere 7 nke ụtụtụ ka m na-abịa amaghị m na m abịa n'oge elekere 7 nke ụtụtụ tupu m abịa oge eji ebido imere isi ya bụ oge o ji luo olu m ụna ama nkwete na ihe na-akụ gịnị fọzi ka ọkụ elekere 7 nke mgbede tupu ebebido imere isi nke m tupu o wee ruo onye bịa n'ụtụtụ biko kedu onwe ihe kedu ihe mere ọ na-agba ekeresimesi etu a ige ebe a na-akpụ isi ọkara ige ebe a na-akpa akpa ọkaziri njọ biko ọ tụrụ m anya ọ dị m ka na nọ na nrọ biko iwe ngwa m na aga m anọ awa n'enu na nna-eche ka eme m isi gịnị na-akụ obere oge fọ ka ọ kụọ elekere 8 nke abalị emechabeghị m isi onye gara ime isi kemgbe ụtụtụ ị na-aghọta mana etu ọ dịkwa na I got it. Nke a bụ nwanne m oge emechara isi a wee nata ọsị m ka ọfịs m mere nke a bụ echi ya maka chieji ga-esi nwụrụ m ya tata bụ oge m gara ka m ga gote ihe n'afịa ihe m ga-eji wee naba obodo o wee nata wee bụ na ọfịs m tupu ma na-anta n'abalị na onwe ya na mkpugo o wee sị m ka ọfịs m ka ọ mara ka ọ dị ịghọta ihe afọ ihe ọ gwara m ozugbo It's okay, so can you oge m na-asị etu aga ga-esi na-eke enyi ya nwaanyị isi ike enyi ya nwaanyị chafụ na ihe oke eli m si na ịchafụ ka oke m maka gịnị bụ ekeresimesi ma ọ bụ na iburu m akpa m wee chọrọ ebe m ga-ana I must go home to go meet my people
I don't have any business staying outside with you this Christmas. Ebe nwere business bụ na m ga-anara obodo, nga mmiri obodo anyị, chụọ mmiri obodo anyị, kirie mmọnwụ obodo, nri osikapa ịghọta, mmegharị arụ. Mba anọ na-egosi gị bụ mbọ m mechara. O kwere izu o kwere ọnwa, ụbọchị a m were zatapụsịa ya. Oge anọ bụ oge nna gbada ịga dozie nku anya. Ọ nwa akọ m ga-akọrọ gị gbasara nku anya. Ị na-anya n'iru m ugbu a, ị ga-afụ na abụghị m onye nwere nnukwute nku anya. Ya bụ nke enu a abụghị m onye nwe ya. Ya bụ na ihe m na-akpụ ya bụ otu ugboro n'afọ ya bụ otu ugboro n'afọ ka m na-akpụ ya, n'ihi na abụghị m onye nwere ya nnukwu. Tinyekwuru na onwe ihe mere m ji wee sị na m ga-akwụsị ịkpụ ya chaa ịkpụbelata dozie ya ka ọ dị mma. Afọ anọ gara aga ka m n'afọ 2020 ka m si ka m ga dozie ya bụ nku anya, wee ruo ebe anwa nwata nwaanyị na-edozi m ya wee dozichaa ya ọfụma. Amarọ m ka ya na ije siri wee gaa. Ịma na nwaanyị anụnwa ewere agụba o ji edozi ya bụ nku anya wee gbaa m n'anya. Ọ bụrụ na ọ bụ onye maara mmụọ na mụ na gị nọ nso, ị ga-afụ apa ya ebe anwa. Ya mere kemgbe mgbe anwa emetụbeghị m ihe gbasara ịkpụ ya mana akpụbelata ya mana edozie ọ gbasaghị m. Mana ihe mere m ji kee obi na nke a bụ na o megoro afọ anọ m gara n'ihe ọbụla gbasara idozi ya bụ nku anya, wee gazie ugbu a na wee sizie ka ya bụ nwata nwaanyị mee gịnị ka o dozinata m. Ebe m nọ kịta egwu na-atụ m, na-asị a na-asịkwarị na enwezi ka ya bụ ihe si wee isi gị na ọ bụ nke a na-abụ mmadụ esi na mmadụ katara obi ọfụma were na-eme ihe bụ ihe ọ na-eme. Egwu na-atụkwa m na ya ọfụma, mana nsị mba na otego na ọ dịghịzi mma n'anya chacha ma ọlị. Ya mere m jiri were bịazie ugbu a wee sị ka m dozinata ya ịghọta ka mama ga-ama mma. O nwere egwu onye anụnwa tiri Anịna bụ otu onye bụ egwu ya na-amasị m karịa na-abịa n'egwu ndị Igbo anyị, ụmụazị Igbo anyị na-eti. Anịna bụ onye egwu ya na-amasị m, n'ihi na Anịna bụ onye abụ ọ na-eti egwu ị na-afụ nghọta nkụzi dị na ihe dị etu ahụ. Ọ sị gị na nwaanyị niile amaka ịghọta na ọ bụ nnete anya, ọ bụghị na ọ sị na ọ bụ nnete anya bie gburu ya. Ifu ka nwa si ama, ifu ka ọ dị, ifu ka o si dị mma. Eka m na-asị ya n'ọgbana ya ifuru nwa amakakwan. Ee biko kwa nke a bụ ụbọchị anwakwa ka efifie ruru. Anyị na-eche ụgbọala ga-abịa buru anyị ka anyị si ebe anyị bi wee naba obodo m. Nne m ebe anyị na-esi ebe a na-agbata mmanụ ụgbọala ka anyị nọ na-eche onye ga-abịa buru anyị. Ị ga-afụ onye na-anya ụgbọala ọ sị gị na ụbọchị na ọ nọzi nso na ọ gị pụtaba ma ọ hapụ gị nke a. Ọ bụrụ na ị pụrụ ugbu a na ọ ga-arapụ gị kiniko akụkọ wee karịa. Ị mana anyị bịara ebe a nwoke si anyị na ọ nọ nso, na ọ bụ na ọ bịa ebe anụnwa ịgbara mmanụ ụgbọala ma ọ fọ ha anyị ọ hapụ anyị wee naba, maka na anyị na ya ekwuola n'ebe a ka ọ ga-abịa buru anyị. Ị mana anyị na ebe a ihe karịrị awa abụọ anyị eji ha anya anyị na-abụ efu nwoke abịa sị anyị na anyị enwe n'ezie na onye nke abụọ na-agbafe n'ezie mgbe anyị na-ana anyị ncha niile ndị ọ bụ anyị na ha na-ana ya. Mgbe anyị nọ onwe ebe anyị nọpụta bigoro achịcha anyị ga-eji wee na-ara ndị nọ n'ụlọ, maka na gị ọnọ gị esi wee na-anata ma ọ bụ na eji ha achịcha ọ dịghị m ka anaghị ewu ya na ike agwụgo m ebe ike agwụgo ma mụọ onwe m ma ndị mụ na ha so anyị ncha niile na m na nne m ike agwụla anyị ya iji ana. Mana etu ọdịnakwa na ihe fere ofu gwara agwụ ebe anyị rugoro ebe a bụ ma onye nke obere ya ma amị bụ kameraman ike agwụla anyị ncha niile ọfụma na ihe na-akụ anyị anarube gwa ka anyị narutego home sweet home gịnị dị ka ụnọ anyị anarutego ekwu na ihe fụrụ ka anyị na-etinye isi ebe niile wee bụrụ sọ ntụ. Dust was too much everywhere. Dust was too much. Dust was fine. Gịnị ka ọ bụkwa ọ ifichebe ya wee banye ọlụ ifichesi ebe niile dozibi ya n'abalị oge anyị ji narute. Oge nna m nata wee na-ekwu okwu